Ụtụtụ ọma nụ ụmụ aja ana Igbo. Anyị apụta n'ụla. Asị m ka afọ tata fọtara anyị ndụ, fọtara anyị udo, fọtara anyị aganiru. Wetara anyị ife anyị eri ma wepụ ife eri anyị. Anyị si ka aja ana Igbo na nna anyị kwado anyị ma kwụsiela anyị ike. Si n'ụwa anyị ji wepụ tata malụ mma mana ka anyị eji wepụ bata ya ka ya mma. Anyị si ka ọmaka mmerụ mmadụ niile, ndị na-azụ afịa ha pụọ tat ka ha zụta, ndị ọrụ oyibo ka ha lụta. Anyị si ka ezumezu na mmụọ niile anyị na ha so tụba anyị ugo merere anyị ndị iro. Anyị si ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye si na ya adị na onye aha ya adị. Onye fụ anyị rụta nwa ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Onye si na akwa ya acha na mpama ya aba na nke ya. Anyị si na onye na-achụ anyị ya ada. Anyị si na onye fụ anyị si na ọfụwa anya ka anya kpuo ya isi. Ọ ife anyị kwuru. Si na onye gwọọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ ọ sacha ya nwụrụ. Si na anyị azụ ka afịa. Anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. Ụta nkwuru ya ka ọ dị n'ọfọ. Tata bụ afọ na nkwọ na eke n'orie. Ise. Aka m bụkwa onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba afa miri emi na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata nke bụ eziokwu gbasara ọdịnala Igbo. Enyere ụmụ Igbo aka ịnachita n'ọdịnala Igbo maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ mkpa ọ dị bụ mmadụ ime align, recognize mmụọ dị n'ikwu nne ya. Ọ dị very very important na ndụ onye ọbụla bụ onye Igbo, na mmadụ ga na-eme gịnị echukwa mmụọ dị n'ikwu nne ya. Ọ bụrụ naanị mmụọ dị na be nna gị ka ọ ya bi na-enye ife ka ha kwudoro gị. Chetakwa na ndị Igbo tụrụ n'okwu wee sị na ọsọ chọba nwata be nne ya ọ gbana ikwu nne ya. Chetakwa na nwata ndị be nne ya jụrụ ajụ ọ na ikwu nne ya na a na-enye ya n'obi ma ọ bụ na ha nwere ana. Omenala ndị Igbo, ọdịnala dị n'ala Igbo, ọ soro ndị Igbo si ebi ndụ. Now, ịmakwa na 80% of mmụọ na-eso nwata si n'ikwu nne ya. Ịmakwa na 80% of mmụọ na-eso nwata ọbụla si n'ikwu nne ya. Onye kpatara mbọsị a na-anụ nwaanyị a sị na a ga-anụ nwaanyị, na ndị be nna nke nwoke na-eme gịnị adị asetụlụ mmụọ niile na-eso nwaanyị ahụ site na be nne ya. Ụfọdụ nwere ike a na-eche nọ ndị dị ndụ ka a na-emelụ ya, mana ọ bụrụ ndị dị ndụ nọ ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, ma ndị nze ma ndị ichie, ma ndị nwụrụ n'oge ha erughị eru, ndị bịachara ụwa n'oge ha erughị eru, ha ncha niile ya abịa mbọsị ha nụrụ nwaanyị wee mee gịnị keta oke. Ị na-anya mbọsị a nụrụ nwaanyị, mbọsị a na-anụ nwaanyị n'ala Igbo, kachasị mbọsị a na-agba nkwa akwụgwọ isi, a na-esi oriri dị iche iche, a na-esi different kind of meals, wee na-ebute mmanya dị iche iche, a na-ebute nkwụ ike, na-ebute wine, na-ebute mmanya ụtọ, na-ebute nkwụ ọcha, na-ebute biya. Inekwa anyị fụ na mbọsị a gbara nkwụ nwaanyị n'ala Igbo na a na-egburu ya ewu. That day na ọ bụrụ naanị ụmụada na ndị nna n'ọnya nna afụ anya bụ ndị na-eketa oke, ma ụmụaka ndị so onye ahụ aịga na mmiri dị na be nne ya ma arụsị dị na be nne ya, ha ncha niile so na-eketa oke n'ihe niile a na-eme mbọsị ahụ. Ọnya ka eji ebukwa mmanya ụtọ maka ụmụaka, na-esi rice maka ụmụaka. For that reason and for that regard, a na-enwe for mmụọ na-eso nwaanyị. Ọ mmụọ na-eso nwaanyị ka a na-settle on that day a na-eme traditional marriage na-akwụ ụgwọ isi. Aja na be nne ya, mmụọ si ya na be nne ya na ikwu nne ya ka a na-settle, and not just ndị ịfụrụ anya dị ndụ. Ọ bụrụ na emesie ya bụ ihe, ịmanụ na ndị ichie ya akwụdori ya, ịma na arụsị be nne ya akwụdori ya, ịma na mmụọ na mmiri niile ya na ya so ya eme gịnị from be nne ya akwụdori ya na be di ya ahụ ọ na-ana. Ọ bụrụ na ọ n'ebe ahụ na ụmụ ọ ga na-amụ, ụmụ ya ụfọdụ ga na-esi na mmụọ na mmiri dị iche iche dị na be nne ya abịa ụwa. Ọ bụrụ na ọmụbụ ụmụ na ụmụaka ụfọdụ ọ mụrụ nwere ike ọ bụrụ nne mụrụ ya nọrọ ụwa, ma nne mụrụ nne ya ma nne mụrụ nna ya nọrọ ụmụaka ọ na-amụ ụwa.
iwe na-anya ịfụ gịnị na ọ dị mkpa na mmadụ ga-eme gịnị na-echukwa mmụọ aja ana ikwunne ya, arụsị ikwunne gị, mmiri ikwunne gị. Ọ bụ na gị nwa bụ onye Igbo na-ene m anya n'ebe a and ijetube ikwunne gị, ụfọdụ amaghọdị ikwunne ha, ụfọdụ n'ime anyị amaghọdị ikwunne ha. Ụfọdụ na ndị mmadụ isi ha bịa igba afọ isi ha kedu afa ndị be mma ya na-aza, ọ sị gị na ọ marọkwa afa ndị be mma ya na-aza. So na-eme ebe esi wee nọta mma ya kedu ebe, ọ sị gị na ọ marọkwa ka ọ kpọọ na fon. Ọ dị ntị njọ na ịmara afa ndị ikwunne gị na-aza, which means na ị nara aga be nne gị ha. Ị makwa na some people na ihe ka ji ha ebe ha nọ bụ gịnị, na aja na ikwunne ha na-anaghị oke, na aja na ikwunne ha na-anaghị oke. Ị ga-eburu ihe ọnụ na-eri jee n'ikwunne gị ka a ga ọrụ gị ọfọ, maka na o nwere ike ọ bụ 80% of ezumezu so ga-esi ikwunne gị ma mma, ị na-agagharị up and down. Ma ijekwuru dibịa ma ọ bụ na ya ganwe ikwunne gị ka dibịa kpọkuo mmụọ dị n'ikwunne gị wee chụọrọ ha aja ka nwee gị keme gịnị, kwudo olu gị ka ifu ego n'anya gị na-abụ. Ọ bụrụ na o nwere onye na-achụ gị, onye ahụ fụ gị ọsịbazie na ịgwọrọ ọgwụ, maka na mmụọ dị n'ikwunne na-agba ọgụ nwa. Onye ka ndị Igbo ji atụ n'okwu wee sị na ọsọ chụgodo nwata be nne ya ọgba n'ikwunne ya. Ọ bụrụ na ịbụ mmadụ, ịbụ onye Igbo, ide eji ikwunne gị taraigodi ha nchọrọ ịgwa gị. Ọ bụgodo na ị nọrọ nso na o nwere ike ise ndị alụ dibịa ego o meelu gị ya. Ọ bụ na imeri ya n'aka gị, nọọsụ ọsọ dibịa ka ọ dị gịnị imerụ gị ya. Mana ọ bụ na ihe nọ nso, ihe ejenwe ebe a nọ wee nụta ya mother. Kwara ngwongwo ụfọdụ dịka ji, ọkụkọ, mmanya, nzu, edo, abụba ugo, abụba awe, ose ọjị, wee jegodo ikwunne gị, chọọ aka ji ọfọ n'ikwunne gị, onye na-aga arụsị dị n'ikwunne gị, sie ya gọọlụ gị ọfọ, gosi alụ gị ọfọ, o wee maa gị nzu n'iru, ka ismail anaba, ka ịfụ na aya enwe ife dị iche na ndụ gị. Maka na mmụọ dị ọta mmadụ nọ ọ na-abụ olesma na ebe esi wee nụta your mother naturally na ha dị njọ, family esi wee nụta your mother naturally na ha dị njọ, but generally o nwere onye ọbụla ji nwa dị ana egwu egwu, o nwere family ọbụla ji nwa dị ana ha egwu egwu. Ọsọgode ha dị njọ, ha ejiri nwa dị ana egwu egwu. Ụta family ahụ na-ejiro gị nwa bụ nwa dị ana egwu egwu, ka arụsị na mmụọ niile dị n'ebe ahụ na-ama nji gị nwa bụ nwa dị ana wee egwu egwu. Ya na ọ dị mkpa ma anyị nwa bụ ndị nne ma ndị nna ime ekisho na nwa gị na-eme gịnị, aga nso n'ikwunne ya. Na ọ dị very very important. Ọ na-eme align with mmụọ aja na ikwunne ya, maka o nwere ike ọ bụrụ ihe so nwa ahụ esi ikwunne ya. Ọ dị ka m nwa ihe so m 90% of ihe so m si n'ikwunne m. If I don't align with them, how will I manifest? Ọlụ m na-alụ ikwunne m ka o si, arụsị kpọrọ m ọlụ ikwunne m ka o si, onye nọlụ m ụwa ikwunne m ka o si. Ifugie na onwere ife ọbụla m ga-eme meweziga ndị ikwunne m. The only different there that na mother has their surname, mana spiritually I am a bona fide child of that family. Ya bụ gịnị na ọ dị mkpa mmadụ ime identify with ndị nọ n'ikwunne ya, ndị ichie ikwunne ya, mmụọ dị n'ikwunne ya, aja na ikwunne ya, mmiri dị n'ikwunne ya, ka ha nwee ike ime gịnị n'ọrụ gị ọgụ ebe ọgụ dị n'ụzọ gị, ka ha nwee ike bụ n'ihe ga-enume ka star gị pụta, ka ha nwee ike ndị a na-akpọ ndị eze. A lot of people ka ọ ya bụ iwu afa n'isi ha sị gị na onye a bụ onye eze, a na-akpọ ya onye eze, a na-akpọ ya king or queen. Mana ị na-anya na mmadụ ifu na onye ahụ na-aka ụta na-agagharị, na onye ahụ afọrọdụ akwa yichi onwe ya ma ofu ego nie nri, mana a na-akpọ ya onye eze na mmụọ. Ị nọgokwa onwe gị na one day wee jụọ onwe gị, why is it that ebe ọbụla njere asị na mbụ a queen or na mbụ a king, but na nna aka ụta? Ị marụ na o nwere there are things ị nidiri ime na ndụ gị.
ọ bụ na ịbịa ebe ọfịa gbalụ ka ọ bụ ọrụ kọsịa onwere ifo ya amị mana ọ ịbịa ebe ọfịa gbara ime gị na ịsụcha ọfịa iwe tili ebe nidi tili iwe gị na iwe manue ya kọwazie ọrụ ịkọsị ọrụ ikunye mkpụrụ ebe ahụ obido mịtawa ihe ọma ụta ihe onye Igbo ọbụla kwesịrị ime bifo iriberi ya eme gị na ya alụ and ịlụ alụ ahụ bụ gị n'ime gị n'ime kishọn na ichukwalụ mmụọ so gị ọkachasị mmụọ dị n'ikwu nne gị mmụọ dị na be nna gị dị important too but don't say emego m nke dị na be nna m for that nke ikwu nne m jebe because o nwere ike ọ bụ na ihe na-eso gị mainly si n'ikwu nne gị mana ịmarụ kedu ka ị ga-esi wee maa ihe a bụ site n'ịgba afa miri emi ọ bụrụkwa afọ ọ na-abụ nje awụ asụnụ na ndị mmiri na-enye gị nsogbu ije lụcha ọlụ mmiri ife na ebe a na-ebe maka na o nwere primary entities of powers so gị kwesị isettle before settle ndị mmiri for that reason isetụla ndị mmiri ga-eje gbarụọ ya aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri ka si wekwu na mbụ na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo anyị na-agba afa na-agbasị afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche ọ bụrụ na o nwere ife na-agbagoju gị anya gbasara ife nkụzi taa ma ife ndị na-akụzi na mbụ ma ife ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ mmụọ ma onye lụ gị akasị gị ụzọ n'eziokwu n'ihe dị n'ọdịnala Igbo biko echefukwana dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663 ya gazienụ.